Odogwu Akataka batago, ọnụ na-ekwulu ogbenye abịago. Onye nzọpụta abịago. Odogwu Akataka. The journey starts from here. Odogwu Akataka batago. Ike nke ndị Nyamu agha kara aka ọ dị ekwelu ngwọ ịma na ụka akpara akpa bụ isi ka eji ekwu ya oke ite agha ekwu maka ya ịkwụ 15 million ọ dị okwu ndị dị edukwa njikere iburu ya wee naba ka ị gafu n'ego nnu mee ka agara n'ife emebe ego ndị na-ebunye gị ugbo oke ite agbara agba ite azụrụ azụ iruo ịfụrazi ego ọgbanje wee gbaba ị na-adị n'onye agwa gị ka m bụrụzi oke ite ya ọkwa ịfụ ka ọ na-asụ dududududu otu a ka akawo na ego gị na ụba gị na ife enwe ga na-asụ bodobodobodobodo ụtụtụ ehihie n'abalị ebe ị ga-adọba ya ọ ga na-asụ otu a chụtụtụfo ịwa ọjị wunye ya ọ na-asụ pụtụpụtụpụtụ ego abụrụ pụsụka m 15 million na ha n'iyi mgba buru ite gị Don't try to mess with anyone. Nna Igbo ka ndị afọ ụtata nke na-eme ya tremosu anyị ebiri n'oke ite sisi nwebeghị ọ na mfọ sisi ịgwa nnọọ one week ya nọ sisi anwebeghị ọ na afọ ego m buru na-akịta ọ ndụ banka m nwere 15 million naira biko asị ka mpịa ihe a ga-eme shọpụ niile akpọchikọchacha shọpụ niile biko nna Igbo biko ya bụ oke ite a m bunye gị mgbe oke ọ gị nwa ka m bunye oke ite mgbe ọkwa ya nke isi n'ọnwa one nke a na-eme ọnwa ịtọ na agwa mgbe na kemgbe ya nọ isi m nọọ izuụka na-abụ izuụka na-abụ ife mebe ma nke ọnwa ọnwa ịnọ ka ọnwa ịtọ ọnwa ịtọ na-aga oge ọbụbeghị nke ịnọ ịtọ ka aka nọ nye m ikpuru gịnị ka eji eme mmọnwụ gịnị ka eji eme mgbe na-asụọ ya efi nnukwu mmọnwụ siri ya ebite efi nnukwu efi gbara agba egwu oyi ewere ọbara ya mfe mmebe ma ndị mmadụ na-achọgharị m na-agịrị anụ m na nsogbu na ha na-achọ akpọchia shọpụ m biko asị gị na-emefi na-asị m biko gịnị n'ihi na-emefi nnukwu efi ekaraka efi nke na-ama abụba kwa 15 million ka ekwuru maka oke ite onye kwuru 15 million maka oke ite ya enwetakwa ego efi biko gịnị ana ya bigoro ebe mmụọ ọsọ gị ị na-eche ị na-agwa oke ite ịchọrọ oke ite bịa ka m gbọdie gị isi onye jiri enyi wee gwa ọnya ọ gịnị ka o ya amatazi iji 15 million gwa oke ite ka ị bịa bụrụ ego nweta ya ngwa anyị blen ya aghasasị ya anụ ọfịa 15 million naira chi gị nyere gị ihe eji baa uru i were ya were oke anya abịa agwa oke ite ka i wee nwee ego ka ịbịa ifugoro ka o si adị nnụ bịa ụmụaka taịs ndị ahụ amara ama onwe ndị aka ya ama na nke ọzọ maka 15 million ndị igbo ka fọrọ obere ego dị n'aka m na-eji wee go taịs ka ọ dịrị agwa oke ite ka m nweta ibe m gbasaa ya isi ewu O wee bụrụ okwu a ndị Igbo na-ekwu sị na dimkpa ghọgburu ibe ya ọ ya bụ dibịa